asokwu no nwere ife family asokwu na ha do guilty. You gotta go because now say that everybody is presumed innocent until proven guilty, right? Okay. Wulunka we malo. Akwa Okuko, Onyeze, and they hit to spend additional 35 days in detention until the next appearance high na 16th of May. Ayi tiwelu mkpu agbogbo. Etiwelu mkpu agbogbo. Remember, did they make the broadcast mmelu about Okija Shrine? Eto mmadu na alose and ụfọdụ ife ndị nwa dibịa na-eme wee kwuo no senu na one day na a government ye binite ịghọtago na ebunu ya afụ ndị kpụ atụrụ ọka fọrọ ofu which is gono na nsịrị unu na that government nwere ike imecha tọọnụ ebe Okija Shrine do to either university teaching hospital or a government project. Ịghọtago wayo ndị dibịa gburu ka nkụ. Ịghọtago wayo ha gburu mmadụ ka nkụ. Ndị amela alụ ụmụnne anyị nọ na Facebook. Look at all of them n'obodo oyiwo. Sexual ndị pastor na ndị pastor mere nka egwu ndị mmadụ wayo miracle jukwu mee nka na miracle ada work. There is no shortcut to success. Ha ncha niile today we sympathizers of Akwa Okuko eke hit and Onyeze Jesus. Wota nyawulu a pastor kejifa. Wota nyawulu a pastor kejifa. Imalo the kind of excitement ya do munna ya nime. But like I said, God can never be mocked. God can never be mocked. God can never be mocked. Hancha niile nozina advocate for the release of Akwa. They should appear in court. Government should release them. Blah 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 blah. At first, in which there are Akwa Okuko, ha choka ha push away. Why not? Igaba to the pastor. Say to the pastor. CJH then the pastor. Instead of commend the government for the job they have done so far, why encouraging them to do more? Now, when they started celebrating, na government kukwala na afu onye lelelele voye ma na afu pastor meringa na eme arrest. Since then, okwo government wepụtara emergency number ndị pastor one ka arrest go. Ka ọ na enweghị ike ije report ndị pastor. Okwo nọ na enjoy mgbe a na celebrate na share ihe ụfọdụ na attack into obro post ni na attack into kan na eje ịghọtago. I am old enough to waste time na nonsense. Post niile atagịrị nne ka m na-eje ama mmadụ one ma during the time of Ogechi ma during the time of ife niile a na-eme onye kwuwekucha ọsị ezugo I want you to reply to me. Enwere time na ọwụlọ Sofia. Enwere time ịghọtago. Enwere time ndị pastor one ka emegoro arrest unu refusal ego the handwriting on the wall. Onwe ife ihe mekata n'ụwa ka ime white ka ọ shawa black. Ịghọtago ugo chala acha ada echu echu. Ugo chala acha ada echu echu. Ịghọtago ugo chala acha ada echu echu. Kpọọ ife ọjọọ isi na ife ọma u ife ọma. Ndị a mere alụ. I'm not talking about whether na fa tonto or na fa da tonto na hanemifa, but the fact is that nanda melalo turn umu okorobia into monsters, money mongers, and na chue go mbiaka in which that mother appear because of nana chego throwing money around, money that they did not suffer for. Ego hana starting the money, throwing that in it around, confusing and deceiving people. Umunai negalanya nife ha supposedly they ku another thing. Odoka ya say na ife our plan. Odoka ya say na ndị nwa dibia recruit to these guys just new akwụkwọ. Una fugo that. Nọrọ n'obodo oyibo gwa ife a na-eme n'obodo oyibo. Anambra State is not America and Anambra State is not UK. Anambra State
it's not America, and the Anambra State is not UK. Thanks to Sha Soludo, Akwa Okuko Hamecha Gudu Pota, Helen will go their lessons. Can't you see the kind of peace and sanity in Facebook? Alani na we na ono shorokunu bebe kando kana abani ihu akwụkwọ. According to Shimarin Temple na ndị otu kunu mebe kando kana abani ihu akwụkwọ na gone are those days mgbe ndị mmadụ bịa na-eme n'azụ unu wee pụta n'ihu. Look at ndị ụka na-agba n'ihu akwụkwọ since ụwa, right from the time channels na-ewu na television, from the time ha go to space, DSTV, enwe Emmanuel TV, enwe ife niile, up to the time ha bata na Facebook, enwe Facebook pages. Well, today they are still moving. Ono nwa anozubo how many years? Ona anyona nsi na altar. Iji we go say no more yesi we package wa jife or ezigbo ife no matter what. Look at how you people made ndurusi we make a mess of the little years. Ono bani ihu akwụkwọ mess up everywhere. Deceive ndị mmadụ. Nanda na ni. You got to go. Ona afuge today official na bie. Oka kanagako niru. Oka kakakwaraga niru. You got to go. The gate of hell shall not prevail. Ohomukurie. O ife akunu juwe mani ife oka juwe carry ono dukisi eba we Lagos. You got to go. If oka juwe carry ono dukisi eba we Lagos. You got to go. So nka ka umbido. I wish Akwa well. I wish Ekehit well. I wish Onyeze Jesus well. They should put their faith and trust in God. They should do what we call restitution. It is going to help them a lot. Kandozo molako. Kandozo molako. Yobago. Malukwana. Ndoka this. Malonu shewu bosa je arrest the pastor Olivoye. Ona aflozifa. Okwa everyday na anyigare mkpọtụ na Facebook. Echukwu na mgbe ahụ na celebrate na Soludo apasigo bill against Ndoka. Mụ na aka produce even one pastor aye je kpụrụ. Nwe ebe akpụrụ anybody. Ịghọtago akpụrụ anybody if ọjọọ wee sị na ife ọjọọ amaka. Ife ọjọọ ya alụ n'obiribe. Ife ọjọọ ya alụ n'obiribe. Ndị mmadụ na-eje nye onyinye, onye nye onyinye 100 naira, nye onyinye 200, nye onyinye 500. Ona na-eti mkpu na extort ndị mmadụ. Onye kwụọ tait ego na-echeta m mgbe tait wiri, tait n'elu, tait n'ala. Tait ego ole ka ụfọdụ na-akwụ na tait. Mana ụnụ nọ mechie ọnụ ụmụazị ba nye biko 500, 1 million, 3 million, 4 million. Je na-ekpokọ ndị nọ ilu onwe ha. All in the name of na akụchisi ite. Unu mechisi ọnụ, unu ada afụ ya. Soludo take action. Unu tibe mkpu nọ na suppress omenala. Nke a omenala nke unu. Jee na court tata achọ nka Mathias na ndị otu ha. Jeenu na court taa unu je prove olu Governor Soludo na ife Ekehit na Akwa Okuko ha na-eme na Onyeze Jesus ha na-eme wuo omenala be nna yo maka ọha omenala be nna nke mmụnwa. Would the ways of your forefathers because you brought the way of my own forefathers. Would the route you want to go back to because that is definitely not the route where I am from. You want to go and prove it. I am happy that today a lot of you mechisiano Mathias jerinye mkpoto azo funeral opanana olie mbombo so. You want to go on afubo ife o katolu nna yo and the oka ya no kwa inochasha ndo na onwere ife yeme onwere ife unu yeme about it. You want to go. I wish them well. I wish them well. May God help them. May God help them. Because 35 days, count here, today is 11. From now to 20 is 9 days. From 20 to 30. I'm on na this month on about, okay, 30 on about. You want to go to 30th. It's 19 days. From 30th to 10th of next month. Is 29 days up to 16th is exactly 35 days. That is 1 month and 5 days or 1 month and 4 days, depending on ife on one ballot. Can you happen here back? Can you happen here back? Look at charges they bring against Akwa.
I'm not saying that not guilty. But Onye saying nation Anambra State why are you still making noise na Facebook all in the name of Akwa the innocent? Akwa the innocent. Or rubbish na kunu megido and Igbo we dey toward tata. Eh? Ina agboso, ana m agboso. Ina agboso, ana m agboso. Because na mmadụ fụ aja ife even without I mana ayeche mgbe prove you're not guilty. But why are you defending somebody ewuje such a capital offense debe n'isi ime ọ suppose ịnọrọ asọ nga nyere support until mgbe prove you're not guilty ịmalụ but ịpụtasị na Facebook ịbịara inye solidarity ịbịara inye solidarity to onye government level all manner of allegation kedu ife akwa na-emekarịcha against Anambra State government. Anambra State government here do a cook or something. Can we implicate Onyeze Jesus? Are they threats to the government in any way? Are they politicians? Which way are they a threat anywhere to the government? Nothing. Nothing. It is strictly fight against insecurity. And if they have been found wanting, let them go and prove themselves in court. Every day. Ma studio ha. Una na-ede ife nwere isi una na-ede ife nwere isi instead of unu ya emeri ilu unu rie nye na moral support unu ya enye ka the trial wee gacha ka unu wee mmalụ kende na ife dị iche wee mmalụ re na aka ya ọdọcha ka ọ na ọdọcha ife na-eme oke na-eme ogene oke na-ebe ogene na-ebe ọnụ bịara ire gọọmenti na opresia afụ enyochacha na afụ ife emerụ ebulu allegation bụ n'isi 10 count charges. Onye ka akwa na Anambra State government ye jino kata la ochora si onye ka hapụtara. It is strictly fight against insecurity. It is not a personal fight because he's a nobody. All these people, these 3 people government they are nobody. In fact, Anambra State are more on a farmer. Even in their villages, who knows them? Abena obaketa pogido what up guna yakwa. Ayakwe. Ogbonu bu hogu na nkiso nifa na eme na oba. Or just this social media noise a na-eme oke na mgbere pụta na-enyegharị mkpọtụ onweghị ife karịrị ya onwe onye sịrị na ọ dị innocent but for the sake of allegation no on his head and ịmakwa na insecurity dị na Anambra State na-enye ngụnwa nsogbu why na ihe mere ile urie everyday na-abịa na-persecute na-eme nke na-eme nke unu esigo from ụka na omenala pụọ kịta unu ewuru n'ọnọdụ ka personal something ka gọọmenti na-ekwe. Look, let me tell you people, wopụ na aka enwe n'ofe tupu aka mmadụ mekwukarị ya ebe a nkwudebere yo mekwukarị ife let us keep counting down to 35 days. You want to go? Let us keep counting down to 35 days. God done. Thank you for watching. Please subscribe on this channel, share this video, like and comment, drop your thoughts on the comment section, subscribe. Thank you for watching. God bless.